n'otu n'ime mbọ ha na-agba iji wee hụ n'oge emume ekeresimesi a na-afa abanye n'ime ya ga-abụ nke mmadụ dum ga-esonye wee nwee ọṅụ nke sochi ya ka otu nnọrọ onwe abụ Mmabuaburochukwu Foundation ji gbapụ ọsọ maka ịgbatara ndị Ajadu na Mbaukwu ọsọ enyemaka iji wee mee ka ha soro Mbaukwu wee racha aka n'oge emume ekeresimesi ya bụ abụ Mmabuaburochukwu Foundation bụ otu nnọrọ onwe ọbụghị gọọmenti nwe bụ nke pụtara nnọọ ihe na-egosi etu o si na-anụghị ọkụ n'obi ịkwalite ezi ọnọdụ obi ndụ ndị dị iche iche ọkasị ndị onwe ka ọha ndị na-enweghị ọnụ ga-ekwuru ha nakwa ndị dịgasị iche iche iji wee mezuo njirimara nke otu ahụ bụ site na ịkwalite ndị ọzọ ka anyị si eto ka Amaka Chibụzọ Okoye kọchapụrụ gị akụkọ a. Ọ bụ site na nke a ka ya bụ ndị otu ji wee gaa n'iru wee kee imerime abada bụ nke ezigbo wee nyere ụmụ nwanyị ndị Mbaukwu ndị di ha nwụrụ anwụ. Ha kekwere ihe ọzọ dị iche iche nke gụnyere mmanya. Mgbe ọ na-agwazi ndị ụmụ nwanyị Ajadu a okwu na Mbaukwu Civic Center ka onye wubere ya bụ otu bụkwara Chief Executive nke abụ Mmabuaburochukwu Foundation bụ Chief Abuchi siri na ọ bụ ụzọ ya si etinye obi ụtọ na iru ụmụ nwanyị. Ya bụ Chief Ata gara n'iru ma sị na dịka ndị Ajadu na ha bụ ndị tụkwasịrị ụmụ ha obi nakwa ndị ọzọ na-enye onyinye ka ya si eme ma yọkwazịa ha ka ha gaa n'iru na-etinye ya n'ekpere. Otu onye ji okwu ya agba izu na ya bụ obodo bụkwara enyi ndị otu a bụ Maazị Peter Ụzọ Ezilo toro Chief Ata maka obi ebere ya ma sịkwazịa na ọ na-aga n'iru na-enepụ anya inyere ndị mmadụ aka n'ihi na ọnọdụ Nigeria nwere ka ọ dị n'oge ugbu a. Ya bụ Maazị Ụzọ Ezilo gara n'iru ma sị na nyawa nwekwere obi ebere wee nyere ndị a di ha nwụrụ anwụ ma sịkwazịa na ọhịa mere ya ji wee jee wee donyere ndị abụ Mmabuaburochukwu Foundation ukwu ka a wee hụ na a bịara lekọta ụmụ nwanyị ahụ. Otu onye na ya bụ otu bụ Oliakụ Florence Nwugu siri na ya bụ otu esitego n'aka onye wubere ya wee nyere ndị mmadụ aka n'ebe ọ gbasatara ihe ndụ na akụnụba. Ọ sị na ha arụgoro ndị mmadụ nọ wee zụkwa ụmụ ntorobịa ma kwanyekwa ha ngwaọrụ ha ga-eji wee bụrụ mmadụ na ha agagokwe na ụlọ mkpọrọ dị iche iche wee kpọpụta ndị mmadụ. Ọ gara n'iru ma sị na ụmụ nwanyị a bụ ndị ga-enweta nnukwu oke n'aka ya bụ Chief Ata. Mgbe ọ na-ekelezi ya bụ nwoke zọpụrụ uhu dike ka Oliakụ Alice Okafọ n'aha ụmụ nwanyị Ajadu a niile kpere Chineke ya biko dododo ka o nyere Chief Ata aka n'ebe ọ kachasị ka echiche obi ya si wee dị ka ọ na-edu na-echekwaba ya n'ogologo ndụ ya ka o wee rie aka mkpụrụ ọ na-akọ. Ọ gara n'iru ma sị na ha ga na-ekpere ya kwa ụtụtụ kwa efifie kwa abalị ka o wee na-abịa na-elekọta ha. Ya bụ ike akwa na ihe ndị ọzọ bụ ihe pụtara ihe na njem a site na Mbaukwu Civic Center. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.